Igbo ndị nwe mmadụ, anyị echighatana. Asị m udo dịrị gị onye na-ege m ntị na mgbe awa ebe ọbụla ị nọ, ihe ọbụla nke ị na-eme ma na-ege m ntị bụ ihe ọma ya gazie. Anyị na-eleba anya n'ihe banyere mmiri n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ịbụ onye ka na-esonyere m, anyị na-eleba anya na mmiri ọṅụṅụ na mkpa ọ dị n'ime ahụ mmadụ. Anyị elebara anya n'ọtụtụ ebe dị iche iche, mana tupu m ga-akpachi n'ụbọchị nke taa, anyị ga-ejekwa rụtụsịkwa ebe ndị ahụ aka ka ihe anyị mụrụ n'ụbọchị nke taa ka isokwa keta oke n'ime ya. Dịka m gwara unu na mbụ, bifo anyị eje ezumike wee chighata, agwara m unu sị na m ga-enye unu ọtụtụ ihe, obere ihe, ụzọ ga-enyere gị aka ka ị wee na-aṅụ mmiri ofụma, na ọ bụrụ na ịbụ onye ịṅụ mmiri ada amasị. N'ihi na o nwere ndị ga-abịa ịjụ ajụjụ sị gị, adị m aṅụkarịkwanụ mmiri, abụghị m onye mmiri na-amasị. Nke aha ọ dịkata, ọ bụ na erie nri aṅụọ mmiri, ma ọ dịkata were mmiri ṅụọ. Mana ọtụtụ ụzọ ga-enyere gị aka ka ị wee na-aṅụ mmiri nke ọma. Nke mbụ bụ ịbụrụ onye ihe ọṅụṅụ na-amasị. O nwere ndị ihe ọṅụṅụ dị iche iche na-amasị. Ndị na-aṅụkarị mmanya, ụmụ mmanya gbakwa nke na-aba n'anya. Ka anyị si gị na-akụzi mmiri, asị akwa gị ji ewere mmanya na-aba n'anya. Esi na onye kwuru okwu n'isi bịa TV si gị ṅụwa mmanya na ose na mmiri, abụọkwa ihe anyị na-akụzi. Mana o nwere ụmụ ihe ọṅụṅụ dịgasị aṅaa na-edozikwa ahụ, ejikwa mmiri wee mee ya. Ịbụrụ onye ihe ndị a na-amasịkwa, ịgụrụkwa agụrụ, ị nwere ike gụrụ ihe ọṅụṅụ a ṅụọ, ị ga-esikwa n'ime wee ketekwa oke mmiri, n'ihi na ejiri mmiri nke ukwuu wee mee ya. Ị ga-esikwa ebe a keta oke mmiri na ya, wee mechitekwa nke ị ṅụrụ aṅụ bụ mmiri nke Chineke kere. Ọ bụrụ na ịbụkwa onye ụmụ ihe achịcha a na-amasị, igorokwu ya, igoro ihe a na-aṅụ aṅụ dịka m gwara gị, ime ya, ị ga-esikwa n'ebe a ketekwa oke mmiri n'ahụ gị, n'ihi na ihe a na-aṅụkwa aṅụ ị ga-eji wee tụgwa ịmụ ihe achịcha ahụ a na-akpụ ndị fast food na-emegasị. Ọ ga-enyekwara gị aka mgbe ihe ọṅụṅụ a iketekwa oke mmiri na ya. Ị na-erikwa ụmụ ahịhịa ndị nwere mmiri n'ime ya, ma ọ bụ ụmụ mkpụrụ osisi nwegasịrị mmiri n'ime ya, n'ihi na ụmụ akwụkwọ nri ndị oyibo na-akpọ vegetables, mmiri nọkwa n'ime ya, ya na ụmụ mkpụrụ osisi dịgasị iche iche. Ụmụ mkpụrụ osisi a dịka pineapple, dịka mango, mkpụrụ osisi dị iche iche nwekwara mmiri n'ime ya. Ọ bụrụ na ị na-atakwa ya nke ọma, na-ata ya ofụma ofụma, ị ga-eketakwa oke mmiri n'ime ya. O jekwa n'ahụ gị, ọ dọrọkwa mmiri ahụ nọ n'ime mkpụrụ osisi ahụ. Ahụ ga-adọrọkwa mmiri ahụ nọ n'mkpụrụ osisi ahụ, o mekwa gị ọ na-arụkwa ọrụ n'ime ahụ gị. Ịnọ ịgbarakwa ya ṅụọ, ọ ga-arụkwa ọrụ n'ime gị. Ihe niile m na-ekwu, kedu ihe na-ekwu? Ịmara ihe ọṅụṅụ ọbụla dị gị mma, nke ahụ gị na-anabata nke ọma, nke ga-abịa ịṅụọ ya, o nye gị nsogbu n'ahụ. Mgbe ọbụla ọ masịrị gị, gwere ihe ọṅụṅụ a ṅụọ, ọ ga-arụ ọrụ mmiri ga-arụ n'ahụ gị. Dịka anyị na-ekwu n'ụbọchị nke taa, wee na-asị gị na anyị na-ekwu gbasara mmiri ọṅụṅụ. Mmiri ọṅụṅụ na-arụ ọrụ dị iche iche na-arụ mmadụ. Anyị elebego anya na mmiri kwesịrị ịdị n'ahụ mmadụ kwesịrị iru 55 to 78% dịka ahụ onye dị, n'ihi na ọ bụ onye ya afụ ndị buru ibu, ya afụ ndị dịkwa mkpirisi. Etu mmiri dị n'ahụ onye buru ibu ha, bụkwa etu a ka ọ ga-adị n'onye ahụ ya dị mkpirisi ha. Ahụ dị n'iche n'iche, etu ahụ siri wee dị n'iche n'iche, etu a ka mmiri kwesịkwara ịdị n'ahụ mmadụ. Anyị wee lebakwa anya sị na mmiri na-emelite ọnọdụ. Ọ bụ na ị na-enweghị anya, ụfọdụ na ike ị ga-afụ ha nọrọchaa ha ya na nwayọọ, mana ọ bụ na mmiri dị gị n'ahụ na-arụ ọrụ ofụma, ihe niile dị n'ahụ ga na-arụ ọrụ ofụma. Ọ na-eme gị ihe ọbụla, ahụ ga na-achọ ihe ọ ga-eme. Ụbụrụ ga na-eche echiche otu o kwesịrị, ụbụrụ ga na-arụ ọrụ etu o kwesịrị. Ịmara ndị Igbo na-agbata mbọ nke ukwuu, mana ọ bụrụ na ị na-aṅụta mmiri ofụma, anyị kwuru sị na ụbụrụ gị ga-ejekwa were nke oge were mee gị ị na-eche echiche ọ na-adaba. Mgbe ndị nwe mmadụ ama na unu na-ege m ntị nke ọma, anyị lebakwara anya wee sị na mmiri na-agwọ isi ọwụwa ya na ọkịrị mgbawa isi. Na ọ bụrụ na isi na-awa gị, ma ọ bụ inwe ọkịrị mgbara isi, kedu izizi ị ga-eme? Izi ị ga-eme bụ nke gịnị? Mee ka mmiri ruo gị aka, wee mmiri ṅụọ ya ofụma. Ọ ga-eje eme gịnị? Sachapụ isi ọwụwa, wepụkwara gị ọkịrị mgbawa isi a, n'ihi na mmiri na-agwọ ya.
anyị kwukwara okwu wee sị na mmiri na-emekwa gịnị? Na mmiri na-enye aka nri mmadụ riri eme gịnị? Agbarie ọsịsọ. Mgbe mmiri gbariri ahụ ọsịsọ, nri ahụ riri gbarie ọsịsọ, ọ ga-eje eme gịnị? Mee nri ahụ daba etu o kwesịrị. Arụ ga-ekere ndị niile oge eke. Mmiri ga-emekwa mkpụrụ afọ ga na-eme gịnị? A na-arụ ọrụ etu o kwesịrị. N'ihi na ọ bụrụ na ị chọkwa ije chie eze mee mposi etu o kwesịrị, mmiri ga-eme gịnị? Ọ ga-enyere gị aka ọ gazie ofụma. Anyị wee lekwa ya wee sị na mmiri na ọbara na-arụkọ ọrụ. Ọ ga-eme gịnị? Ọbara gị a na-arụ ọrụ etu o kwesịrị. Ọ bụrụ obi gị a na-apọmpụ ọbara etu o kwesịrị, na ọ bụrụ na mmiri nọgụ nke ọma n'ime ahụ, ọ ga-eme obi gị agaghị na-eji ike wee na-apọmpụ ọbara, n'ihi na mmiri zuru oke dị gị n'ime ahụ. Anyị wee lebakwa ya wee sị na mmiri na-arụkwa ọrụ n'ebe na umenju mmadụ. Mmiri na-arụ ọrụ na umenju. Anyị kwukwara okwu wee sị na mmiri na-arụkwa ahụ n'akpụkpọ ahụ, n'ihi na ọ bụrụ na ị na-aṅụ mmiri nke ọma, ọ ga-eme akpụkpọ ahụ ga na-akwa mụrụmụrụmụrụmụrụ na-etu o kwesịrị. Gaa na-ege m ntị na mgbe awa anyị wee na-ekwukwa wee sị na mmiri na-asachasị unyi dị n'ahụ. Mgbe mmiri sachasịrị unyi adịghị n'ahụ, ome gịnị? O buru ebube ya na-akpa mmamịrị gị. O bube ya na-akpa mmamịrị gị, o mee mmamịrị gị o bube na-akpa mmamịrị gị, o mee gịnị? Ọ sachapụ ya, sachapụ mmamịrị ahụ, sachapụ unyi adịghị n'ahụ, enyesisi ya na mmamịrị. Ime gịnị? Ị nwere onwe gị. Amaara m n'ụbọchị nke taa, gaa na-ege m ntị, ama na ihe ndị anyị na-ekwu na ọ na-abanye nke ọma, ama na ị na-aghọta ya nke ọma, n'ihi na mmiri na-asacha akpụkpọ ahụ. Ọ ga-eme akpụkpọ ahụ ọ na-akwa mụrịmụrịmụrị. Anyị nebakwara anya wee sị na mmiri na-eje sachasịcha unyi dị mmadụ n'ime ahụ, n'ihi na Lagos anyị nọ n'ime, onye ọbụla mana obodo abụọ obodo nkwogharị dị. Ụfọdụ na-azụ ụtụtụ nọgide n'ezi ma a ga-eji lakpuo gawụ n'ime abalị. Gịnị ka a na-eme? A na-ekuru ikuku dị iche iche nke ndị na-emegasị ụmụ ihe indọstrị dị iche iche na-emegasị ụmụ ihe na-emepụta ihe ndị a, kemịkalụ a na-agbanyecha n'ikuku, anyị na-ekuru ha niile. Ọ bụ nke anyị na-erite n'ihe anyị na-eri n'ụbọchị, ọ bụ nke anyị na-ekuru n'ume nke ikuku na-ebute, nke etum na-ebute. Anyị kwuru ihe ndị a niile ga-eje n'ime ahụ mmadụ ga were chọọ ọnọdụ. Gịnị ga-asachasị ya? Ọkwa mmiri na-aṅụ. Mmiri ga-aṅụ ya eje n'ime ọbara, jee n'ime ahụ gị, jee n'ụbụrụ, jee na nkwonkwo, jee n'ime afọ, jee ebe ọbụla ime ahụ gị, o jee sara ha niile, sara ha niile, sara ha niile, bupụ ya na akpa mmamịrị. Anyị eme gịnị? Enyụsịa ya na mmamịrị. Mgbe anyị nyụsịrị ya na mmamịrị, ahụ ga-adịkwa ọcha etu mmadụ si eje ekuru mmiri wee sachasịa ahụ dị ọcha. Etu a ka mmiri sikwa sachasị ime ahụ, sachasịcha ime ahụ ga-adịkwa ọcha, na-arụkwa ọrụ etu o kwesịrị nke ọma. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị, ebe ọ bụla ị nọ na-ege m ntị n'ụbọchị nke taa, ama na o nwere ihe ọma nke ị mụtara site na nkụzi a ka anyị mụrụ n'ụbọchị nke taa, bụ mmiri ọṅụṅụ. Ọ na-arụ ọrụ dị iche iche na-arụ mmadụ. Were mmiri dịka ihe dị mkpa na-arụ gị, mara na mmiri dị mkpa. Mgbe ọ bụla ị nọ mmiri gụrụ gị agụọ, dịka m gwara gị, gbaa mbọ hụ na ị ṅụrụ ya, ṅụọ ya nke ọma. Ọ ga-enyere gị aka. Ọtụtụ n'ime anyị, ụmụaka ndị a na-ekwu okwu ofụma, ndị ekwubebekwa ha n'okwu, ịnọtụ ime gịnị? I were mmiri nye ha, ha ṅụọ. N'ihi na ọtụtụ ụmụaka mmiri nwere ike na-agụ ha, mana ha agaghị ama ka ha ga-esisi gị na anyị chọrọ mmiri. Gị bụ nne na-eku nwatakịrị a, gị bụ onye na-eleta nwatakịrị a, ịnọtụ i were mmiri nye gịnị? Nye nwatakịrị ọ ṅụọ, na ọ ga-enyere nwatakịrị ahụ aka. A gwara gị onye na-ege m ntị na o nwere ofu ihe maọbụ abụọ ị mụtara na nkụzi nke ụbọchị taa. Gị onye na-esonyere m ugbu a, ama m na ịmụta ofu ihe maọbụ abụọ nke ga-enyekwara gị aka wee na-emekwa ka ndụ na-aga nke ọma. Mgbe ndị na-ege m ntị, a sị m n'ụbọchị nke taa, udo dịrị gị. Ihe ọbụla nke ị na-eme ya gazie nke ọma. Ọ bụrụ na o nwere ihe ị na-eme maọbụ ahịa ọbụla ị na-azụ, i wee chọọ ka anyị kọwatara ọha na eze banyere ihe ahụ ị na-eme maọbụ ahịa ahụ ị na-azụ, kpọkụrụ anyị na soshal midia anyị dịka ọ na-egosi na onyonyo gị. Mgbe anyị kpọkụrụ anyị,
anyị ga-agbakwutekwa gị, anyị ga-azakwa gị ma gbasakwara gị ozi a ebe ọ ga-eru ọha na eze niile ntị. Ọ bụrụ na ịbụ onye kụpụtakwara egwu ọfụọ, ị chọọ ka anyị gbachidere gị aka gbasaa ya ka obodo mara ihe ị na-akọ site n'egwu a nke ị kụpụtara, kpọkụtụkwara anyị na soshal midia dịka ọ na-agafe n'ihe onyonyo gị. Anyị ga-enyekwara gị aka gbasaa ya mba niile anụ egwu ahụ ma mara na ọ na-achapụ ọkụ n'ime ahịa. Ọ bụrụ na ị chọrọ ka mụ na gị kpaa, na o nwere ihe dị gị mkpa ị chọkwara ka mụ na gị kpaa banyere ihe anyị kụziri n'ụbọchị nke taa, ma banyere etu anyị si arụ ọrụ, ihe na ị chọrọ ịmata, kpọkụrụ m na my Facebook page ka ị ga-esi nweta mbụ Esther Nweje, ya ka ị ga-eji nweta na my Facebook page. Ọ bụrụ na izie m ozi ebe ahụ, m ga-azaghachikwa gị dịka m gwara gị, wee na-asị gị ebe ọ bụla ị nọ na-aṅụ mmiri gị ofụma dịka m chọrọ ịṅụ nke m ugbu a. Wee na-asị gị gba ọma nke na-ege m ntị, ebe ọ bụla ị nọ, chebirikwa m n'izu ụka ọzọ n'oge dị etu a. Aga m ejikwa ihe ọmụmụ ọzọ karịkwara nke anyị mụrụ n'ụbọchị nke taa wee bịakwa, wee na-asị gị ebe ọ bụla ị nọ ka ị nọsie ike, ihe ọ bụla ị na-eme ya gaziere gị nke ọma bụ ihe ọma. Ahịa ọ bụla ị na-azụ, ọ ga-agaziri gị nke ọma. Ịbụ onye na-arụ ọrụ, mbụlụ elu ga-adịrị gị. Unu kara nụkwa onu nwanne unu nwaanyị Esther Nweje, ọkwa onye unu kara n'onie. Aga m awụchikwa ebe a ọzọ n'izu ụka ọzọ na-abịanụ. Ebe ọ bụla ị nọ, ya dịrị gị na mma, udo chia n'ime ndụ gị ka o mesịa.